How can it? Mama. I don't so good. I didn't mean. Mama. Bim. Can you have a how can you get here? Mama. Makanangwala. Unyadi mnasitro ni jopo. Kama mnafanya kama mnafanya roto. Ona pum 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 man. Mane pia kama ne meri obi. Na to tro mwa otaba. Na otaka ogona. Owori ogo from nalu. Opa kama ko. Ma pa fona. No cha deba. Ebe! Ni me kuta bemu. Ose kata bilo velo kwa bradi ka mo mambuna mo. Ale kwa sola yo do ni shi. Bring down your voice. Bring down your voice. Let's go again. Still rolling. Let's go. Still rolling. No, your last line. Your last line. Adanna. Katapila obi akogbo nnam. Bibi wa pa kwa bibi bibi wole. Yes, she haka. Alano. Don't know so ga hutoro. Burashi. From Zobro. When I huton ka ya desh. Na na she po. I beat me Paula na be here wo no. Oh, onye ri yo hemu. Kan kuriye. Kotem selego. Why amusu? No, chama go go kotem selego. Imokola si muni here nam tako. Ikwesi stop onye. Na your best friend. Ihe shinga ha ditega. Onye, my family ocean ya. In my family onye esi ni family bishop na Zobro. Bishop na akwa we bishop onye anka bishop onye ego. Nwoke manu ji oju le mo ogo. Otopuro nwa gbo ni ihe okuro na. Ka gbo mra ga gwa ga nwa ihu ndo ma gba mo ya. Wele mi nga ka bishop chingara mi ya. Zara mutazala mi mo si wo mmadụ ikwechi ibe ndo dance. So come under her dress. As under your breast. So come under her family tension. Gina hana be wele ko. Do more for. Amusu ki mechara na ndo mechara muzo na ndogam. Oga huru na nya nwoke manu garu. Nga na mu nwoke. Ali ha nwoke iri no mu nwa ya boshi na. Atukwasa di odo. Oto oni e ba na nga owote mu ne nwa yi ko trouble. Nya u family ana. Enwe hara na family eji ara Chineke jira na oteja ha mma. Onye mu promo na mo ngugbo nwesi ike ga zo company. Jem ja za milk ni ma. Milk dura ga mo na ngam na. Nwam na. Bishop promo ne nwa program sum ga alowa. Give me kola me katapula okwo yara mo nam. Wona nam do gre mo wa. Yeso katapula okwo ebu egaje. Mitri bi egaje ma chukwu ma te ka ga ese mi tie lig na ndum gi kwa ya mbas cash. Ndu mo fore kwa go. E whole one bishop Zobro. Ondo go Zobro ma ihe ha hụrụ n'ime mgbe kpoga nwa nwanyị. Kibia ga metisra mi olu. Ebe ulo. Ndo okoro gi akọ. Okora m obere ihe ka ndai n'ime wora. Aka kwatara go nkete gi ijide na onwe go. Kinya na bụ onye kwesịrị ịkwata ibe ya. Ị ga-aghọta o ji igwe were kwa m aka. Bishop mmegbu nwoke nye ji ndị mmadụ afọ ikwesịrị iri nri richiri anya ụda emesa gị aka ga-eghasịrị aka ute. Ndo ọkwara gị ngọrịa ahụ kwata gị ebe a nọ bụka onye jikwara ana na egwuru mmegbu ihe anyị nna m ga-eri ma olo ọpụta ụwa. Ndo